ofe onugbo bụ otu ofe bụ ọ bụrụ na ị maha ka esi esi ya tupu ị mara ihe na-eme isie ihe ị gaghị akọwanwu. Ọ nka ka a ga-eji wee sizie gị etere ụgba etere azụ ọ mmiri bụ isi ofe. Enwere ede dị iche eji esi ya bụ ofe onugbo, ọ bụrụ ede niile. Ọ bụrụ na ị sonyere etu a m si wee sie ya bụ ofe, ọ bụrụ na ibute mmiri i were ede gị tinye gbue ya mmanụ wee hapụ ya ka ọ sụba. Iji ahapụ ya ka ọ sụọ bụ na nke mbụ bụ ka ede gị yee ya ka ọ ghara ị na-agba gị n'akpịrị, maka na oge ụfọdụ ka ọ ga-abụ mmadụ rie ihe eji ede sie ihe dịka ofe onugbo, ofe ọra, ị na ya na ọwụ na isichazie ya obere oge ọ na-agba gị agba n'akpịrị maka na ede ahụ egheghị eghe. Nke abụọ bụ itinye mmanụ. Ị gaghị ekwe ka mmiri gị sụọ tupu itinye mmanụ, maka na ọ bụrụ na ikwe ka mmiri gị sụọ tupu itinye mmanụ, ọ ya ka ọ ya bụ isichezi ofe mmanụ esi n'elu. Itinye azụ ọkpọ gị, abịa na nke manụ eti m azụ ọkpọ, eti m okporoko, tinyekwa azụ anụ efi nke esiri esi, ya bụ na esibugo m ya o wee yọọ ọfụma. Werekwa ogiri gị wee tinye, ikwuchie ya bụ ofe ka o nwee ike sụọ. Ka ọ sụchara ozugbo, werekwa onugbo gị were wunye, i were ose gị tinye ya, were ayịya gị ma ọ bụ asha wee tinye ya, werezikwa nnu gị tinye ya. Fụlụ ugbu a na omego gịnị ọrụ gị ọfụma. Ụmụ ihe anakwa na-afịa ahụ, ọ naghị afịa ahụ. Nwere ike emesịa ndị nke m.